So it's not recording. Okay, inside the house. Stop. that the time ha nọgide ebe ahụ, even though they are not seeing anything, this thing is not supposed to be seen.